We have Igbo language. Our topic says, here is second auxiliary verb ga-a or ga-e. The second auxiliary verb is ga. It is an auxiliary verb that indicates future tense and the syntax is ga-a and ga-e. Ihe anyị na-akọwa n'ebe a bụ na nke mbụ anyị amụọla ọbụnadị enyemaka ngwaa nke bụ na a maọbụ na e n'oge gara aga. Anyị kwuo sị tupu gị ewere na a maọbụ na e na ị ga-echeki, ị ga-ene anya n'isi ngwa. Ị nee anya n'isi ngwa mara maọbụ a ụdaume mfe bụ ihe dị na isi ngwa. Ọ ya ga-eme itinye ya na a makwanụ ga a. Ọ bụkwanụ na ọ bụ ụdaume arọ heavy vowel dị n'isi ngwa, ọ ya bụ na ị ga-etinye ya na e maọbụ ga e. So now, na and ga are the only two times you see hyphen in written Igbo. Hyphen is never used elsewhere except with the auxiliary verbs ga and na. Ile anya ihe a akara otu a, ị ga-ahụ na anyị na-ekwu na onweghị ebe ọzọ ị ga-ahụ ya n'Igbo. Sọọsọ ebe ị ga-ahụ ya bụ ebe a na-ekwu maka enyemaka ngwa, ya bụ auxiliary verb, ọ ha na-ebu ya. Auxiliary verb ga-a maọbụ ga-e maọbụ na a ma na e, ọ ha na-ebu hyphen a. Ngwa ka a gaa n'ihu. Emeka will dance. Emeka ga-agba egwu. Ile anya ị ga-ahụ a n'isi ngwa gba. Ọ ya mere anyị ji weta ga-a bịa tinye ya. Anyị weta ga-a bịa tinye ebe a. Ya bụrụ ga-agba egwu ka o nwee ndakọ ụdaume. Ada will go to church. Ada ga-aga ụka. Ga-aga ụka. Eze will speak. Eze ga-ekwu okwu. Ị ga-ahụ u heavy vowel. Ọ ya mere anyị ji tinye ga-e ka o nwee ike nwee verb harmony. Ada will eat. Ada ga-eri nri. Ị ga-ahụ i heavy vowel. That is why we put ga-eri nri. Uche will pray. Uche kpee ekpere. You see heavy vowel here. Pe. Now, from the bracket, which one are you going to fix in there? Is it ga-a or ga-e? Because of this heavy vowel, we are going to put ga-e so that you have Uche ga-ekpe ekpere. Obi will come. Obi bịa. Are you going to say Obi ga-abịa because of this a last vowel, or Obi ga-ebịa? Now check the one that is very good and put it inside this very dash. Bye bye nụ. Gbasara anyị ihe onyonyo a ka ndị ọzọ hụ ya.